Mbinye. Thank you very much. So okoro bụ aka aka m emere okorobịa highest ndị 18 years my father nwụrụ, but today I am happy, but ama m n'ebe ọ nọ, ọ na-ekpere m ekpere. Nke mbụ dị ka ibia, ndị be anyị si na umemve journalist umemve bụ na isiri onye na-alụ ọlụ na-alụ ọlụ erughị ya na. So ekenere m onye ọbụla nọ n'ebe a today, bụ na ọsọ mụ abụ ofu onye ka ibe dịka mmadụ 10 ma ọ mmadụ 20 bụ ọgwụ mmadụ ji wee bịa n'ụbọchị taa erughị ya. Ị na-anya na mmadụ dịka Ike Mmazelu bịara obodo a, mmadụ dịka Obi Foreign bịara obodo a, mmadụ dịka Chukwu Eze nọ n'obodo a erughị ya, ndị ABF nọ n'obodo a, ma ọ bụrụ ebido dịka gị n'obodo a. So abụ m na-asị ndị mmadụ fadaalụ deeje, fadaalụ deeje. Ee, ọ ịtụnanya ka ọ bụ dịlị mụnwa. Daalụ ndị bịara akwamozu a ka ma na-alụ m fanọsịa fa na n'udo na ọṅụ. Ee, ọ bụrụ ndị bịa n'udo na ọṅụ ife ji bịa bịa na nke ya ejiri nwa ya na ya amanarị ka ji wee bịa ebe ekpere m na-ekpere ha. Anyị akwa eme mmemme a today lesia n'udo na ọṅụ. My mother, ihe nne nna gwa my mother bụ ya na-ekpesi ekpere ike, maka na anyị ataka afụ n'ụwa a. So ya na-ekpesi ekpere ike ka Chineke debezi ya ogologo ndụ na m na-eme ekike ya happy karịa ka ọ dị na mbụ, maka na emegoro m ya ọdụ. So today, mmasị nọ na-alịlị ka anyị na-atụ, mana ọ ife obi aṅụrị. Ka ekene ibe nwa mbụ ihe ajụrụ ebu ọra ọwụda ji ebi ọmụ ụgọ na ndị aka na-amụ ọgọ na ana ngozi nke na-enye nye m ibe wee nwere aka na-enye nye na anọ niile obodo mụ kena na nna na anọ n'ụdị ya ma aka na-eme ikpe ka ọ na-alịa jidere ka ụdị ọ bụ ụka ji eme obodo mụ. Ekene na ekene nlebe ekene ekele ka ekele mmadụ na nke obere obodo mụ ama Igbo ma ọzọ onye aka eji etilie ọyala ebi ya mmadụ na abụọ nọdụ ụwa na-ebighị ihe kaliko na-eme onye na-agụrụ obodo ndị nna m ka ekele mgba na agba ya hụ ekene ma aka na-eme ikpe ka ndị alụka etieli arụ onye anyị ji ebịa imere mma anyị na-akwụrị abụ ya ka anyị ji akwụrụ mkpụrụ ọma ebube dike m na ibe na-eme mmara anyị ya oyibe mụ na-eti ekpe ma mmanwụ ụwa na-akwụ ụmụ mgbịrịgba na-akwụ olise na ebe mgbịrịgba m na-agụ ka mmara ihe onye ka m Igbo ndị obodo mụ ibe na-agwa maka ni ụwa na-atụ m ụbịa n'uche ngwụ n'ọnụ ọbịa na-agwa ebi n'otu ụwa bụrụ ikolobịa m igbo mụ kolobịa ego na-atọ Igbo togbere mana otie bụ ihe dị ahụ ọ bụrụ onye ọbụla ka ka isi eze n'onwe ma chikwu nna na chikwu ekere obodo isi oyibe na-agwa Igbo ndị obodo banyị ikolobịa gị na-eme oyibe onye gbatara na mba olie na-emerụ nkịtị eme onye aka na-agwa obodo m ome na nke obodo m n'igbo na-adịrị ya na-arụcha onye aka na-agụ Igbo na mgbịrịgba ọnwa mmadụ ọwa chi okenye gbabụdịcha onye aka ji akwụ ụkọrọ na bịa na-eme mmanwụ aligo uche m ka na-eme n'onwe m oyibe na-eme oche m ka emu na oche m ka na-akwụrụ ụwa na ama ka emenye ka eme ka emere mbụ dochi adị oyibe na-ekene Igbo ndị obodo m nne na-agwa na m n'obi ka eme mma onye aka na-akwụrụ Igbo chiwụwa ụwa m onye aka na-akwụrụ ụwa na ndị ọwụwa na-esi nwa ọcha dị obodo mụ na anya gwago ọgwụ mmanwụ na ebe na agwa mmadụ ndị obodo mụ oyibe igwe dike na-eme ka omeni ncheta kpabịa gboo ọgọ yara n'ụtụrụ aka ọsị ka nya tụọ olu uche ka ndị mmadụ mara obodo mụ anya ka na-echeta gbapịa onye ka o ji ebe obodo mụ na onye gbazi ike ibe ndị obodo m oyibe kedere omezie n'onwe onye aka na-ekwulu obodo omejuo ọ dị ya ome mmadụ na-arụ obodo be ya ọ dị ndị mmadụ ka kụlia na-akpụ osisi oyibe ji bụrụ mbụrụ mmibe de ụka mmadụ m nwere ihe ọya data mmibe n'elu osisi onye aka na-akwụrụ Igbo ma ọ galuo anyị na-akwụ mkpụrụ anyị bụrụ.